Ella. Ewago. Esa como ofuma. Ego moto. Warom. Yesi ba mi ke business rasa. Ndi oyi ni ne gbafusia. Umuazi nine. Gbafusia. Owebo soyi. Sogonwa. Bueno. Chupuga gosiki. Mana, nkwanne kwege. Ijiri aka. Iji. Mmedugo n'ofuma. Oga. Hai, chugozie no oga. Imela. Hai. Kunyensi wa Chugozie oga. Imela. Jekije saru na bo. Oga chugozie. Imela. Oga. Yes, but mad. Hey. Anulakwa. Makai de kai. Igbo. Kekime. Bada. Igbo. Dambanza koi. Lakwa. Shege yaro. Igbo. Shege yaro. Igbo. Kama ibatazi. Abatazi mfo. Keze ebe moto edisi. Mbana ejiro moto. Mbana ibatazi afu village tu iman need moto bakana. Ona ade me ibatazi afu village. Kwalia wuto ukwu. Mwaka korika na eme. Ewatara. Ibesi afu nde mmadu. Mbana ade ma ibatazi yana. Ejoku galia. Wolo akara kame kekime Igbo Allah ko bakada kai Igbo afunke idufu siga kita ni te siga kwa moi siga ke bon siga mo obele nwa de kai no siga etie ke bon siga mo ke na gwo mo ko otu ke so ifa na pata mo ka o ka gini media o ka gini se pesa o ka gini media na an mon mes alsasia da o gini o ka gini mesia abo oblingo ka gini mesia e ku onye ma pili ko kita ma ya pigin mo li ko ya gbani ne kwa ka ngwa gi ari ko onwe gi ai na wa ugu maka na kwa eligu gulo beda ina yiri che ipale nwe mpali kwa gi o gini de shege da niska para wo banza kawai ngagi o gini de Allah ko bakada kai Allah ba ku akala ba ku ko ibadi si obodo ba wali si ibata ina solo nonsense wa takuluba sege ma buru ma piko ma pili nwa o wali fi ma pili ko ikita Igbo ma pili apofu oh ego no nwa amaka am big boys na no o ma na am big boys na no mpili ko nwa Igbo la poku ko di Ife metal. Oya. Bekene. Iwe. Boni ewem. Bekene. Oh, Douglas. Oya ka gina eso. Monu kenal. Ogini, awon men kenal. Ogini. Obele nwa na akpọ Igbo. Amakwa na nwa eheligo.
o metogo obere maka afọ ebe ọ na-aṅụ siga ọ na-aṅụ siga o tufuo siga ntụpe ọ pịa aka ọgbọ dị uju oche n'ife that boy that is kawai shake it panza para o panza onye ori ka ọ bụ onye ori siga anwụrụ siga ka ị na-etiri mkpu onye na-aṅụ mbụ gufu na-ese nke a na-akpọ koko ya nwere nke ọ na-eme ifukwu ụmụnne nwaanyị ọ na-amagoro aka ya ejekwa onye na-aja gị onye ahụ ịhụrụ onye ahụ bụ olulu ka dị otu ihe ọ na-eme karịrị ya ọkwa nwa agbụsị o mebigbo onwezi ihe emechatara ya onwezi ihe a bụ obere nso na-emebi ike alakwa nwanne m mutum dan iska para ubanza kawa nke na-ewedi n'iwe abụọ na the boy mara mba na eti n'ife jiri siga etu a wee fụrụ etu a fụọ n'iru egbuchiko nda boy ekwuru ntie the boy efe tigbu ya asịta na ewere iwe gwọ ego tigbuo the boy ekwuru iweli nke tiri ana ya ọnwụrọ asị na dọkịta ka agwụgwọ ọgwụ ego ife ji wee na-arụ ụlọ ego moto akimetigbu the boy dị ya gị mekpọrọ misi ndị a igbo mbọsị ndị apụta ụtụtụ zute igbo agba m ụlọ ekpere ekpere nna jemeji buto akpụ n'ụzọ ubi nna pụtacha ya napụta nlechiche ebe ahụ na jemezi ahịa jestara gị akụ igbo na gotere gị bịa nwa dị isi ka akụkpọ ọkpọ bịaba ebe ka ebe isi iji mfureli ụtụtụ Igbo ke nke bi na-ekwu kwa nwụla napụ gị n'ọnụ ayi baba mama ejo na ngwara unu gwara anyị gịnị mama m ihe na-eme m na-ekwuzi okwu anwụla atụ m n'ọnụ n'imi Igbo baba ya na ndị ogo nwa kwasị gị ọzọ ọbụla siga mama ọbụla siga ya nwere kwa chi bara nwoke uru nwa ọbụla siga nwa ọbụla siga ya ọya na aya m n'aka ndị iro dị ya papa bachọrọ ka mma ulu papa papa Igbo anụgo m ihe ikwu emesị m ga-akpọ ndị ga-agwọgọ ya mana mkpọba ha mkpọkwu ndị ga-agwọ gị isi mgbaka ya na isi nghasa isi na-agbakwu enyere nsogbu mgbe ha ga-abịa ndị na-agwọ ihe gbasara isi a ga-eju ebe a ọsọ ga-eba ọsọrọ ga-abana ochu dịka gị ochu amụrụ si n'ọcha na ọnwụnwa amụrụ na ochu emeche ka mkpọ ndị ga-agwa ihe anyị na agbụsị agba ụtara chelu ndị be anyị ana m agwa unu ụmụaka anyị aṅụcha na mmanya mana anya erughị na anya iru a na-awa ụdị ụtọ anya na na-enu ihe ndị ọgọ buru wee bịa enekwa m anya ọzọ ọ bụrụ na ọgọ anyị a na-akpọ agbụsị na ọ nọ ha ebe a agbụsị ọ nọdụkwa n'ụlọ ndị be anyị ndị nna anụ m ekene o unu ewe n'iwe na papa m abịalụ ọ nọkwana ya mana mụ na mma m sizi ka abịa nọchite anya ike na ndị ọgọ onye ndị bụ ndị ọgọ Chineke unu bịara ime gịnị
unu bịara ịlụ nwaanyị wee chịrị ndị mpịmpị na mpịmpị ihe a ụmụ mpịampị okorobịa ụmụ ndọndọ okorobịa ele onye bụ isi awọ ebe a gosiri na nwaanyị ka unu bịara ịlụ ụmụaka ọ na-eji kedu onye gbara isi awọ soro unu bịa kedu ibiriachi soro unu bịa njem a unu bịara ịlụ nwaanyị ọ ka unu bịara ịkpụrụ ọkụkọ ka ha bịara ịkpụrụ ewe m pụọ n'iru wee na-ane anya na-atụ anya moto unu buru bịa ọ bụrụ ọkada motosaịkụlụ ka ha buru bịa ịlụ nwa nwaanyị nkwụ ha butere ọ bụrụ na nwụcha na nkwụ gị ele nkwụ mana ụnụ mana eji alụlụ nwaanyị na aṅụcha mmanya na-ebutekwa ọzọ na mbụri ka o bidoro onye jere ịlụ nwaanyị ọkwa na-agbado agbado ọkwa eziokwu ọ gịnị ka a na-ekwu nke m onye apụ iche ana m ejebe onye ọzọ ṅụọ nkwụla abịazie na nke a na-esi pachịba kedu onye ọbụbụ onye na-alụ nwaanyị alụ were ọgọgọ ahụ debe na were oge ahụ fọ ya na akpa ịpụ ịfọpụta ọgọgọ ahụ were emere ihe sọrọ nekwa m anya ọ bụ na ụnụ mana ụnụ bịara alụrụ nwaanyị kemgbe ụbụ na ụnụ ya akpọ onye isi awọ bịa afụ m okenye ibe m gee ntị ọkwa o doro gị anya ịfụ nwa nwaanyị kwa ọ nwara gị mma n'anya o topụrụ etopụ ọ dị ezigbo ọcha ọcha chọrọ o nwere mkpụrụ ihu ka ndị ọcha kwa eziokwu abịa n'ebe a o nwere nke ndị oyibo a na-asị na mmadụ nwere ihe dara nke ọkpọ eziokwu nke ọzọ ọ gụrụ akwụkwọ ị na-anụ ihe na-ekwu ọkwa ọ gụrụ akwụkwọ ị marakwa na iji alụ nwa nwaanyị gekwa ntị ihe egotere m ofu ọgba tumtum motosaịkụl iwe jego ogologo akpati akwa isi okporoko dị ahụ onye ọbụla mụtara nwa mara mma na akpa nganga anyị ji mosakra nwa mgbe nwa m na-akpụ ara mgbe nwa m na-akpụ ara igu iri ebelezi onye ọbụla nna ya lụrụ nwaanyị na-ekwu akwu otu ọkwọgọ egwuriri mosakra ọgọ nzuri ego m ọgọ ya gọtagbu ugo ihe a maka na ahịa bịa lụrụ nwa m onye mụtara nwa jọrọ njọ na ahịa bịa lụrụ mana ọ bụrụ nwa gị tapara tapụ ị na-eme ngaga ọkwa eziokwu ọmụ ka ikpe mara maka ọ bụrụ na m akpọ ọgụ ya ha bịa nwa ka ikpe mara ọ bụrụ na m asị gị bịa otu onye na-eke nwaanyị ke nne ke ka iri elu chụ n'aha ka anyị nwe nne ke ufumakwenu rienu mụọnụ zụọnụ ụmụnna m ekelekwa ọgọ m n'azụ esi na onye ọbụla ya bịa ịnụ nwa gị nwaanyị ya eme ihe ndị a mana achọrọ m ịgwa gị na afụrụ m nwa gị nwaanyị n'anya maka nwa gị nwaanyị bụ akwa nwa afụrụ m nwa gị nwaanyị mma ọ machachara mma jụọ kere ebe mma fọ m wee sị na mma anụ ya adị m nkwadobe ihe ịfụrụ anyị bịara ebe a bụ ka anyị gwa unu na anyị na-abịa isi na onye ọbụla ya anụ nwa gị ya eji ọgbatumtum motosaịkụl wee bịa aga m egbuo ọkwa isi na ị chọrọ okporoko aga m eji okporoko ka m ogologo wee bịa ebe a
ya nke a bụ ka akwa bebi nsa akwọ mmanya na-echi mbịa bụ ụbọchị ahụ aga m eji moto m ji agba ose main market ose kwakọrọ ngwongwo niile ndị otu m niile na-agba ose main market ụbọchị ahụ ha ya arụ ọrụ moto unu ya sụọ ihe niile dị n'ihu bụ unu tụchasị ọhịa ka e nwee ebe anyị ya paakị moto anyị eji wee bịa mmanya anyị ebido ebe a tigide mmanya elechara m anya fụ na ọ mara mma anyanwụ ụtụtụ ka ọ bụ ana m abịa daalụ Kita ka ikwuru okwu ka nwa mmadụ. Ọ na-ekwu ka nwa mmụọ. Jide. Ibo ya be. Ifuni anu. Isukwa na nwanne anyị. Ifugi ya. Ifugi ya. Tinene nwata nene ayi ọza. Ime fuga. Ogini. Emeki ya. Ogini. Ego agegbu nwa ya ba. Weta ego weta mmanya. Kuturu ma ụgbọ nkeke wa. Olu chanine. Shege banza. Kawai. Douglas. Kuturu ma buru ụgbọ. Kuturu ma ụgbọ nkeke. Kawai. Douglas Badani. Nasu Hausa. Ya Douglas. Ufuma kwenu. Ndoga kwenu. Ifo na ọdịgo ka nwoke na nwaanyị ụdị na. Ifo na ndị ọgọ emegharịa na ọ dị na ka ọ bụ ihe ha kwuru bịa ka ha kwuru. Mbọ ọ na-adị mma nata ọrụ asụsụ gosịba ose. A na-esi n'isi arụ ama ụtọ nsọ. Ọkwa n'ebe mmiri siketi mgbawa na-esi ama nwaanyị arụ ya dị mma. Onye ga-ele anya ebe ahụ nwa akpụtụkpụ dị ka chọwa nchọ. Onye mberede enyi dike mana mberede ga-eji ama. Anyị ga-eji nke a wee na-akpụsịkwa. Akwara ihe a ka ihe gị ji amasị m nri nne. Nnamdị a onwekwara ebe iso Nnamdị onwekwara do ihu ya bidoro azụ nwa ka njere be be nna ya nwa wee kwara nkwa jie m ngogo n'ukwu na-egbu mgbu Douglas, ele nke mkpọrọ gị oke gbachi nkịtị nwanyị m ihu gịnị na-ewe gị nwere ihe ọjọọ mere gị gịnị nọ na-ewe gị Kekisi wuo anyị na-ana iru ndị ọgọ bụ ịnụ nwaanyị were famili a wee kpụtọ maka ego n'iru ndị ọgọ bụ ịnụ nwaanyị ojuka onye ome ezigbote iwe ọ dị mma ịtakatakwa na onye iberibe otu ikere okeke nye otu a nne nwere ego mụnwa kwuru na onwe kpebie na ọ dịghị onye ọbụla ya abịa ọgọ be m ya bụ onye ogbenye Mokisi wee chenji maka ogbenye na-efe efe ịma na ogbenye na-efe efe amarọ ngị n'uju agwa maka chukwu amarọ ngị n'uju agwa just gbanwee amarọ m ife iji ego eme ego inwe ego mana o dokwara gị anya na nwa m nwaanyị mara mma bụ nwanne gị nwaanyị na ọ mara mma nwaanyị topu etopu ọchị ya bụ
kokoma ọ ka mma na mmadụ jọọ njọ n'ọ dị na na ịma mma masị ya manye nọrọ dị ihe ị na-ekwu bụ eziokwu o ziri mana ewebila iwe oke ewebiga na iwe oke gbaghara nsogbu adịrọ gbaghara ihe ọzọ nsị ka njụ ọgụ bụ elee ka ahịa gị si aga na-azụkwa na-enweka mana o nwere ka ọ dị ife adị ọzọ ka esi wee kwuo amarọ m ma mmụ na ngụ moto ma marọ m mụ na ndụ ụlọ eri mgbe m gesi efu moto ife a na-agazi ọfụma ụmụazị m na m odibo acha niile amasị ịma na aka mmadụ dị n'ihe ịma na aka mmadụ dị n'ihe maka mmadụ dị na ya fụrụ m aka mmadụ na ya ịma na aka mmadụ dị ya ihe a na-eme na nkele onye abụ ihe a na-adị ekwu na onye pụrụ apụ kpuchitere ndị nọ n'ụlọ onye nọ n'ụlọ nọchitere anya ndị pụrụ apụ otu a nọ ebe a ụmụ ihe nọchitere nke ị na-ama Douglas nye m ntị o nwere ebe m ga-akpọ anyị ruo ebe a tichaa gị sachaa gị ọsọ gbara ihu agba azụ ndị nọ n'ihu a nọrọ n'azụ ndị niile na-ele gị anya ọdịda ha ncha niile eru ala ị na-aga n'ihu iwe ememe n'ihe ego bidozie ebe ị kwụsịrị adị m n'ụka adị m n'omenala adị m n'Igbo adị m n'ugwu dị n'oyibo otu ọbụla egwu siri daa esi m otu abụ anya ana m ejekwa n'ihe na-afụ ihe onwe ebe nna ama ha ị nwekwara na nwanne bụ odogwu ikro dike mmiri riri enyi ya ka mba wukwu wee jụwa mba ịga na-awa awụko ofufe mba gbagharịkata ala wee buru oke ekpe wee tie titiko n'obodo ka anyị jee n'obodo mara ife egbe na-egwu ikoro ọ nwere ndị bịara be gị ha chọrọ ịma ihe ekwe na-ekwu nke a ka ị ga-enye ha maka ama na ị na-enyepụ ya ndị mmadụ ikoro dike otu ka si agba gị a sị ka ị na-ejere m ozi na mmụọ ala mejere gị na mmadụ agbata ikele agbata kpụrụ nsị ọ bụ ikele akwụkwọ ihe a nọ bụ ekụtụrụ ibe ya kụpụrụ na ibi ya nkụtụkọ ya kụpụrụ ibi ya ihe niile kwuru ihe niile sirisi njedebe ruo na njedebe nọ ọ ka isi ekwu ya anyị na-esewa ya agụ agwa na-agwụ ụwa ọgwa otu a m gara iru onye nwe m daalụ Douglas ugwu Awụsa ị na-azụ ahịa eletrọniks nwee ụmụ bọyị o ruzie ka ị goro moto ị goro abụrụzie oke osisi egbuturu n'ọhịa ụmụ nọ na-eju ọfịa ka ị goro moto ndị ọyị gị arapụghị gbafusie ebe na-etajiri gị anya ụmụ ahịa gị fancha niile agbafusie ofu a na-akpọ Innocent chikin kawai asụkwa na Awụsa ebe ọzọ chikin ịsụọ Awụsa ebe ọzọ isi gị atọla ikoro asụkwara Awụsa ọzọ echefugo m na Awụsa ya bere nke ịsụ ị bịara n'isi njedebe nsogbu gị agwụla ihe anyị ikoro nọ ime ugbu a bụ imechiche obi gị mana m ga-agba gị ife ga-eri gị m ga-ajụ ajụjụ ka m gwa gị ife eji etukwu anị afụ mmụọ ka njọ ụmụnna m ukwu onye m na-ejere ozi ikoro biko gba nke bụ eziokwu maka ama na edoro atụ asị bụ njọ n'ebe ị nọ ya wetara mụnwa bụ onye na-ejere gị ozi agaghị atụrụ gị asị ikoro maka ebe na ikoro adịrị atụ asị onye na-ejere ozi bụ ikoro agaghị atụ asị gba m ife m ga-agba ha anụgo m isila ọbịa bụ isi ekwuru kwa ogbu nke ịbụọ ịtọ
ikoro chi enweghị anya ukwu ka ịbụ ana m anụ onye nwe nkwube ngwadalụ ka m gwakwafa onye na-afụ n'ịdị ife na afụla nzuzo ịdị egwu onye ka ọ dọrọ daalụ ife onye metere Douglas ọ nnukwu Igbo ọ na-anụ Igbo mana ugwu Hausa erie n'ihi ahụ ọkpa na-egwu ọba ebe ahụ ikoro ka m gwa gị na a ga-akpọ gị ya na mmiri a ga-asachapụ ya ajọ chi ụwa bụ mmiri Amụọka ije ga-erisi nwanne gị agwara gị were Hausa debe n'akụkụ egbuo nwoke a ka mmadụ wee laa ije ikoro erielisi onye ụcha anyị na-abụ ka nne ji ọkakwa nwanne soro ya biko ka ị gara isila ijere nyụ anyụ zụrụ azụrụ ikoro ele ga-egbukwa onye aka ya dị ọcha ọ bụ agụ isi anụ gị ebere ebe ntị isi ero ụbọchị eke na-abịa abịa gị na nwanne gị ga-abịa anyị gbada na mmiri ka nsapụ gị ajọchi ugwu ka ị na-abịa ị ga-ewetara m ofu ọkụkọ ọ ga-eweta ego ayọrọ 5 na-ege ntị ọ ga-eweta ohu akpa ego ihe ọzọ dịkwa ka ibi ya ikoro mere ka mmata gwa gị Douglas bụ nke a n'Igbo a bụ igbe nwoke ma nwaanyị bịara ụwa ji ala na de mmụọ ya mere na nwoke ọbụla ma nwaanyị ọbụla onye ọbụla ịkpọtara na-azụrụ gị ahịa o wee zuo gị ori ma ọ gị were ego gị ejụọ ya ọjụ ma ọ gị sị alụ gị asị ka nwoke a ma ọ bụ nwaanyị a na-eduna n'Igbo a onye bịara ụwa ji ala be mmụọ otu a ka ọ ga-adị n'isi onye ahụ ikiri kwuo ya labanụ ka anyị nwe anụ ka anyị ngwere ka ọ dị ikiri dike onye mejọ ọgụ ezukwana nke mmadụ gosi ndị ndị anyị ejiri bụrụ ikoro a na-akpụ ya na nkịtị Amụọka obodo dike ọ na mmiri gị ka anyị nọ mmiri Amụọka anyị abịalanụ dịka esi kwu na aga abịa o nwere ebe ịdịrị agbafọ m okwu ọ ngaba n'iru o wetala ihe niile asị ya weta o wetachala okay ife emetere anyị ga-aga n'iru ka anyị Douglas ama m ihe niile bụ mkpa gị agwara gị ife bụ mkpa gị m were sị na m ga-edu gị bute ala mmiri Amụọka ka asapụ gị onyonyo mmadụ onyonyo mmụọ ajọchi mmadụ ajọchi mmụọ n'ihi nke a ka m na-ekwuwe okwu were na-asị na ihe ọbụla megapụ aka gị ụbọchị eke ụbọchị afọ ụbọchị nkwọ ụbọchị orie ihe ọbụla nke ga-ebutere gị ụfụ obi ihe ọbụla nke ga-ewetara gị ịdaghachi azụ n'ahịa gị ihe ọbụla nke ga-emeta ka onye kwesịrị iwere ihe gị were ya ịjụọ ya ọ sị na ọ bụrụ ya ihe ndị niile ka a na-ekwubi n'ụbọchị taa na mmiri Amụọka na o belela ndụ gị asapụ gị onyonyo mmụọ asapụ gị onyonyo mmadụ asapụ gị ajọchi ụwa asapụ gị aka akpa ego ịdaghachi ọzọ ọbụla na ụdị ọbụla n'ọnọdụ ọbụla osi n'aka nri osi n'aka ekpe osi n'enu osi n'ana ha niile a ga-afụ ụzọ fụ gị na ndụ gị ọzọ otu a ka o siri dị na mmiri Amụọka n'ụbọchị taa ịha otu a ka ọ ga-esi dị onye ọbụla dịka ọchịchị obi gị siri dị nke ga-ezuru ego gị site n'afọ ruo ebe ego jedebere ihe ga-azụ ya na ndụ bụ
kwue na ọ bụrụ m maọbụ na ọ bụ mmụ eziokwu ga-azọ maka na o nwere akwụkwọ ya na-ekwu were sị na ị ga-ama eziokwu ahụ eziokwu a ga-azọpụta gị maka adị m n'ụka dị n'ọgọ mmụọ mana onye ahụ were ya sị mba na ọ bụrụ ya mgbe ọ bụla o mere nke a na ndụ gị ekwuwa m okwu n'ụbọchị taa sị na onye mere ihe dị otu a ịjụọ ya ọsọ na ọ bụrụ ya ọ ga-anwụ n'ime ya ọ nwụọ ọ baa na anọ mmụọ mkpụrụ obi ya ga na-enye gị ego otu ka ọ ga-adị ekwubie m ya ahịara na ubola na ekwubie m ya nke nga gị ji adị ọkụ saba ahụ gị saba kwube ihe isoro kwube ka o siri dịrị gị kwube ka o siri dịrị gị kwube ọbụla zuru ego m kwube ọnwụ kawai ọnwụ kawai kwube ọnwụ chiki na kawai ọgwụla lite Sanunku ụbọchị ya achala Sanu asụnwara Hausa Sanu papa asụnwara Hausa na mmiri koi asụnwara mmiri asụnwara Hausa Douglas ngwa ife amete bọrị apụ ka ngwa m dị m na ala ejide ọkwa ọ gaala ọgachala daalụ mmiri amụka daalụ a mere enye gị ihe ị na-eri ama eriwa ọ dịghị oke gị ma eriwala nke m ọ ngaba daalụ Douglas nwanne m ihe nji wee sị ka m kpọọ oku a n'abalị a bụ maka agwa na echi kịta na-ekwu akpa gbara na-agba ya na moto ịla ugwu Awụsa nekwa ụmụnne gị ebe ọ bụla ị na-eje na-echeta na ha abụ mkpa ị nwere nekwa nwa ọha nwanne gị nwoke anya ekwukwu mebie agbakwuru nke sị gị nekwa ya kpọrọ ya maka ugwu Awụsa ije gosi ụzọ gosi ebe isi enweta ego iji arụ ihe niile anyị na-arụ gosi ụzọ ebe isi enweta ego iji abụ ịbata iburu moto nke a ịbata ọzọ iburu moto ọzọ ị na-agbanwe moto dambanza coin sheke nke ọzọ dịka nwanne ya ịkpọrọ ya gwago ugwu Awụsa ebe ọ bụla ọ na-eje anya gị dị n'ebe ọ oji igbo ọrụ egwu ekwekwana ya bụ abụ dọkịta eji asị ndị ugwu alụwakwana ọgụ ọ bụrụ na ha azọ ha na na onwe ha ha egburu ndị be anyị ti anọkọta asị ndị ụka ha egbuwele ndị ụka esuole nwe ụlọ ọkụ maka na onye bi ugwu bụ onye gụrụ ọgọ be ngwere gbata na ngwere ọgọ ga-adakwakwara n'elu biko ị na-ekwu okwu ndị ugwu lụọ ọgụ alụ ọgụ lee m anya awụ m big boys n'ugwu Awụsa awụ big boys n'ugwu Awụsa Uncle Dogo onye a bụ Dan Iska kọwa ụmụazị ada agwa ndị okenye Dan Iska ụmụazị gị na ịbụ Dan Iska kọwa ndị abụọ shege banza kọwa ndị nke m na anyị bụ ndị nke yes o nwere ihe na-eme o ruo n'ugwu Awụsa ọ ga-akpọ unu n'igwe gwa gị na mụnwa bụ big boys Douglas papa Uncle Douglas nwanne m nwoke ọ bụrụ ọbara ka m na-eji mara ya na ọ ka o gosi m ụzọ ebe o si ebute ego niile ọ na-ebute ya ana m atụ ụjọ a ga-ebunye n'obi na ọbụrụ ka ya sị ma anyị agba bọọ eje gba mba ọwụ bọọ ka nna gwara nwanne m nwoke agwara gị na onye a bụ Dan Iska Uncle Douglas Dan Iska ihe gbasara Dan Iska ọ bụrụ ụmụazị na-agwa ya okenye ọ ndị okenye na-abụ ụmụazị Dan Iska
Oh, yeah, you're from this. So, why? If they was not drop my. I drop my to me, all of them matter to you. Sinanza di n'olu hake ọba yẹ kwenyenye eje na ma ruo na mo de chawere eje were eju ugwu awusa ama no wu na mo de ugwu awusa Shake banza shake banza ona ngozi awusa ka mmiri na ngozi no awusa ka mmiri ya ma de kwando de kuti ihe de mo ama no kwando de kuti ihe de mo. Hello. Okay. Yeah, there. I can't go. Two barrel. Akwe mudumu ina chikin gidali. Akwe laya bi uku mudumu. Akwe uku banza shege kawai and laya lega yaro wanna dan iska koi. Ina chikin gidali. To gobe mana. Saru ka gobe to marula biko unu ga-eme unu kwado ya ọ ga-eso mwe na echi aye kusigo ni ya adịna promise something ebe a kịta o nwere ihe nchọrọ i promise ụlọ kwefo ya mmemme onye alamanjiri na not alamanjiri kawai nsị gịnị Alamangiri kawai Igbo alamangiri kawai biggest boys hey ebugo mo ozubo open the of this boy alamangiri na pose them talking again but it goes to where the kita mma bia kambie na ba kanjira ora maka ka ga si we port tomorrow because Kanjira hora maka God no banza bye dagu mama shege banza mo ha nwa mama obulu na Douglas nwanne gi nwa wakporo gi na ugwu awusa megi alamangunu aya bu na anya enwe alamangunu na anya oburu ya alamanjiri what are you guys also jiri hey amuri we diego no mo e ebu ha ke na me bi ego wanyo onye tere me biri ego how is you for apale Adnis ne mari meno kancho ma ya gote ina oke toro nji disi putala nke ọzọ dị ka ahụ ma aka ma ngwaro mmanya maka esi n'ụlọ ọgwụ nata eziokwu ndo battery go no me di one ni ga basa lu manya addition no one is ya kama no ba no na nwere ge so no buta as ya junni all the bizarre juice je yi na ibu okwu mmanya eri mmiri apụta ba no hey oh nwe kan na hey Baba me no bodo hey ogene hey kede fogo hey ogene kibu na do ge bo mere onu na mo me no bodo kini mere oi bu na juju unu na ti gba unu na mo me na ke ife metal no ife metal na ti na tele unu na ti gba gba ogene na eme bi ifo yen metal tika li ni no wa mo ku ni be na ku ka li ni no hey una je bamle wa kwe ka na nji wa na so mi so na mi ga ai obno baba Guai veneme. baba la unga bude mo awon le we butu o mo palu ke mo ta o mo do la ta wa o
Egugba. Ebu si umegu. Ka ti be na me bi fo nya meta nwa me wolo nunu. Ibe na abo eriga. Gini ke foro. Una simko. Mmegu baba mmegu. Ongu. Mmegu no me. Ai na ege kinti ko e fo mara me so le ba ko. Mmegu no. Ongo give men, only be men. Only be men no. Only be men, money be men buna. Oga ba nwa igwe meta ga la pia chata ga me chata me. Ga ba nwa chukugozie. Gini mere. Ga ba oncle ado glass no, bia no duru nwa. Ga ba ibedi. Uga uza. Jiva we ko kwenti. Ko ya no ko se bi na inga ba. Chanu na chikwa ni ba ko na dro metulu no. Ebi na chikwa alam. Unu macha no. Ko na ba mo de ma na e were nya alo. Angu za na ga baba za. Shisho kwa. Bawa. Ya wo si chori. Una place mama. Kebazi agwa. Mama ibule mama. Kebazi agwa. Ibule Afi baga mu henya. Aba ga mu nime. Baga he shigbo agwa. Aba ga mu nime. Hey, ugonwam. Igwonwam. Ngo ogene. Aba ga mu. Aba mapunam. Obi amapunam. Abale. Ye gomu aka. Ngo ogene. Ale nya mero Chineke ndachi. Umma apuru michi. Ngo ogene. Melesi go no ana. Melesi go no ana. Why my biko? I'm not when you were in the biko. I'm a new when I would marry my very well in the biko. Angela. As I'm going to make it kiss web and bossing the bed in there. Dalorin. Ibudin and a muzo web. Aquas Dalo is yen. Ma ekwesịrị no ụbọchị ndị be dị bịa mana nwanne nwoke nọ Lagos wete megosi nte nna ya arụ adịrọ n'ụlọ ọgwụ ọ kwere n'ọgwụ aka na ọkwụ n'abalị ka nka lọtara okwu na koke ka m si ugbu a ka m ga kpọọ nwa nwanne nwoke gwa ya ma lọtaruo biko iwe n'iwe mana ịgọrọzi m na radịrọ nne gị ọ dara mberede ahụ na radịrọ nne gị ọkwa mụ gwara gị sị gị na m ga-abịa ọ dara mberede chai imekwa iwe gị wekata m imekwa mmadụ niile bịacha ma ma afụ gị just nye ma omere ọzọ ọ gaghị eme ọzọ chai ka mma gị mee ọ dị mma ọkwa a kpọpụna from ụlọ ọgwụ ọnọdụ na abịa nwanne ya ka anyị dọta ka ebe ị na-agakwa m nsị ka njafụ nne dị mma o tego ọ si gba m bịa nsị na m ga-abịa taa nsị na m ga-abịa echi sị ka njafụzi ya kịta ọ gaba nna ga m si na nke oke ọ m duga gị na ị ga-ewu ka m duga gị ka anyị gaba Innocent. Oga. Yeah, Moleba. Asla. Moleba. Welcome. Well, my 100 naira. Oh, gamba. Na drawer. No na shop. Innocent. Ogamba, we may go. Innocent. Okay. Innocent. Ubone ka boy. Ogato. You were 100 naira na drawer. We go where? You know, you were my 100 naira. Baga, me to go ga ko ma no. Furu ego cha. Brother. Na boy, na brother.
Kuleba. Kulu here. What? If for my 100 naira. The money, David. Let me go. Nyem 100 naira kita. Mo be mo kwaya abo. Mali koya abo kita. Nyem 100 naira kita. Brother biko amana biko imana enwere ego nji biko. Okay, mo ego ji efu Diego. Kini ki se kuzo to o biko obu no na egwuregwu biko. Aka obu na egwuregwu. Ọbụrụ na a na-esi n'egwuregwu ọ nwere ike ọbụrụ na mmadụ nwere ike isi ka ama mma m njakịrị ma ọ bụ ụdị ihe dị otu a na-asị biko aka sorry mo na egwuregwu asị nye m my 100 naira etinyere gị ozi jekọtara m nri jesi na drawer were sie ego 100 naira brother ọ bụrụ na eziokwu ke mụọ wee fuo nye m ego m ọ bụrụ eziokwu mụọ ha ị na-ekwu eziokwu na ọ bụrụ gị ji ego a through to God ọ bụrụ m ji ego a ọ bụrụ eji 100 naira nke m ji iberi eme brother na gbuo biko gbalụkana ọnwụ m ji biko na gbuo okay ka ị ga-esi wee yuzu 100 naira mụ hapụ mmadụ dị ndụ tọ gị wee yuzuo tụfue 100 naira n'ụlọ 100 naira anakwa mutumpiu dakiska kawai ubaka Oh, Mazi. Ibia. Nna gwa nogwe. Ọ na-anọ. Ọrụ nya. Papa! Papa! Ọdụ onye? Bịa na Mazi ba emete na-achọ gị. Ife onye metara kasị na mmadụ mere. Hey! Ịchọrọ m bịa. Dị egwu. Gaa jere jụọ dịkwa mma. Ihe akụkọ bụ mmiri achụ ụdị ya mkparị nne. Woloche. Ọkwa onye ekotere ọgọdị ya ekotere ya. Kedu onwe nsogbu dapụtara? Nsogbu adịghị. Kedu nke onye ekotere ọgọdị? Ọ dị egwu. Amarọ m nọ asị m ka m bịa enwe leta detere m akwụkwọ detere m. Ama m onye detere m akwụkwọ. Nya ka m wetara ise ka ị gụọrụ nya nwa m nwaanyị ga-agụrụ nya bụ nwaanyị mma ọ nọrọ ya. Ka njikwa biko onwe ebe ị manyere aka n'ihe ọjọọ. Anaghị ama n'oge amanyere aka ma ọ maghị. Adị m amaghịzi aka n'ụkwụ ka m na-amanye. Isi mmadụ ọkụ aka mmadụ ọkụ mmadụ. Ọ bụ na ọ ihe gbasara nsogbu ihe wekwara tana. Igbo apali. Ndụ bụla apali. Onye ilo eme ibe zọrọ ya. Agbụsịgba otule. Oche dịkwa. Obi isi ya kakwa aka. Ọkụ isi n'akara aka na-egbu obi ede egbu obi. Ibe onye meta. Apali dike. Ibe onye meta. Apali dike. Kedu nke na-eme n'unu zuru oke nke a na-akpụbalị? Akwa ibe onye metara bịa m si na leta ewetara na nwa ya nọrọ ya gụrụ ya. Ngụọrọ ya. Iti. Na-asị ya wetazie n'ife ya na ya manya aka n'akpa. Ọ na-ekiri m ka ife ime na-achọ ịdapụ. Mgbe onye mmụọ iti mpataka asị gị ji akwụkwọ chaa ị na-achịgharị ete irie nkwụ irie ube irie nka uru na omenu Ife onye ngwa na ga-ejibe mmanya aka n'akpa. Nze ada awọkwa n'ibi anya anụ. Ọ ịgụrụ leta ka a na-amanye aka na. nwoke nye n'ihe ego Ịgụ leta abụrụ iso m wee jee iso m n'akwụkwọ. Mgbe anyị na-eje akwụkwọ asị gị bịa soro ibe ejebe akwụkwọ isi n'ugbo ka ihe akọ ka ị kọwara ugbo gị wee mezie onwe mbọsị ike ịkọsị wee ji bute n'ebe a ma akpụ ma ọgwụ eji esi ofe ị na-asị ya gwakọ ya ọkwa ịgụ leta ngwa bụrụ na ịgụ leta na leta wee gụọ Ego ole ka m na-enyezi n'elu? 500 naira 500. imekarị ebele ọ bụ na ọbịa nke ọbịa 1000 naira mebepụ ya ife Apali ka isi kwudi okwu a. nwanyị na mmekwu dị okwu a ka ebe na mmekwu dị okwu a Ka nyere gị 200. Anya belebe ile ose. Mgbe ifu ya na-ele ebe a.
Sị gị na ọ nwụrụ mgbe iso ji 200 naira wee kwụgwọ akwụkwọ m. Mana bụ ego ejiri kwụ ụgwọ akwụkwọ ka m ji enye ego. Biko, onwe na ego m ji ebe a. Ebe si nsoro gị na ọ ga-adọdọ m. Ego dị pere. Biko ọ bụ na ị chọrọ inye ego izuzu pụọ ebe a ka mụ na ya kpaa ife bịa. Akpọrọ m iyi asịrị m na nne m. Sị gị nwa m nye ego ma gị pụọ ebe a ka kpaa ife bịa. Mgbe anyị na-eji akwụkwọ ebe ka ị nọ. Ị na-abịa be m ịmacha na onye ekwe m na ya omume wee bebe agbụsị. Gbaa ya nwa obere. Biko amakwa na anyị na-akpọ ụdọ ebe a. Na-ekwe efu na-ekwe ụmụazị ka ba kposa bajebekwa akwụkwọ ọkwa oziọma ọkwa oziọma dị n'akwụkwọ a. Onwe onye chọrọ ịgọ ya ọgọ a na-akpa Emeka. Mba ọ bụrụ n'otu anụnụ 500 na ngwa ya pekana ọ kara 500 nna mba ihe weta 1000 agbụsị atụba ha n'anya na ihe esi mba emesa m omume mba nke bụ iji 1000 aga ofu leta ọ bụ na ikweta ka mmeghe ya ego ma ikwetara onye ya agụrụ ebe a na-akọ onwe na-akọwasị ọ na-abịa ịgba nkwụ nwa gị bụ nwaanyị mma nwaanyị mma ọ na-akọwa na ebe a na ya ebu nne ji wee bịa nne ji na ya ebu alịbọ o dere nne ji ebe a na ya asị nne ji bute o dere akpụ o dekwu mmagarị wee sị na ya ga-esi ofe onugbo ofe akparata okporoko so wee so bie n'azụ o dekwu ma mmanya na a ga-ebu ife anyị na moto amafụkwa ụzọ mbọsị a ị ga-akpọkwa anyị nwere onye dị ka gị Chukwu ife gị asọgbu eme obi m dị ka mmanụ aṅụ Maazị Chalegene nke na-amanye onye na-amụtị ka ihe anyị egotegolo baskụlụ nwa maka ama m na ọsọsọ baskụlụ gaghị agba egoteli gị nnọọ ị na-amanye na-amụtị kama ị gotere m basikụl ego ndị mere nte ụkwụ m onye elu na basikụl ọ bụ onye dachiri ochie moto ọgọ ka emerie ụmụ ụwa na-akọgọ ọnụ na ịdị mkpụmkpụ abasikwu soro na-akọ onwe gị ọnụ nke nke bụ na ụkwụ ga-amalụ na basikụl adịrọ mkpụmkpụ adị m agbata na abụ gwe ma papa ụmụ nwaanyị bụ mfụ na alụ maazị ife onye metere nwa ife ndị ọcha na-akpọ hope obi aṅụrị na-enwe maka mma na mma etokwu nnọọ nwa gwarụ ya maka ajụ anyị jụ nwoke ma n'idiri ọsịsa kwesịrị ịsa asa chaa chaa obi aṅụrị na-ekpobu nsi n'otule obi aṅụrị na-agbabụ nsi n'otule obi aṅụrị na-agbabụ nsi n'otule obi aṅụrị na-agbabụ nsi n'otule I don't lose my sense, my brain, but nobody can stop me from loving you. I'm with you, my love, you do everything as well. Yori. Ị na-adụ nnọọ. Nna, ana m adụkwa. Esi na nnọọ ka echijere ndị na-adụ akwa. Ebe ekefukwa n'ego. A sị ka m jiri aka m dọrọwa. Na-achetara gị nke m ka idu. Biko na-echetawa nọrọ biko. Nna esi ka ị bịa fụ m nnọọ. Gị mmadụ ya emekwanụ. Ọnwa akụkụ nke edishọn ọ bụrụ nwoke anụnwa ya na ya mere ihe ụbọchị a na ọnwa agwụ nkwa sị gị na ihe a dị ewute maka ama m ihe eme mbọsị a nwoke a na-abanye ga-eme nke a mee nke ọzọ mee nke nwanne na-asị na akwụkwọ na nwoke a dị ajọ na nwoke a niile ya nwakwụkwọ sị na enwere ihe ọ ga-eme ọkpụkpọ na mmaara ọkpụkpọ nnọọ n'anya m nne nsị gị na ọnwa agwụ nkwa nna oto na amụma pụta oyi mmadụ ya nọgide nnọọ na-akpụ ụrọ nwere ihe mere ọnya ahụ ọtịta họzi onye nyekwa ọnwa enyo ọ bụ na mma kwa nnọọ ma anya sị ya wọta na pọpọ ma ọ bụkwa na mma pọpọ nkịtị pọpọ na-ata ata ihe onye metere o were isi ya bụrụ obodo anyị na-atụtụ m ụjọ
Nwa. Hey, brother. Eno. Okay. Ụtụtụ echi ya mụ ụzọ wee kunie maka na enwe m kọstọma ya abịa from Lagos. Ọ ya mụ ụzọ bịa from Lagos bịa ego afọ na shop. Amụọ ya ejikwa ụzọ wee pụ n'oge nna aga. Ịma na anụrụ nwaanyị so ọ bụghị na m achọrọ ịnụ nwaanyị nọ na nwata na ụmụazị ịkpata ego ọ dịka ọkago ọ bụrụ nke ọ nọ emechakwa ya anụ anyị anụrụ tinyere m telivishọn ka anyị tinye tv izogbo adịrọ ka ego na-emezi tv bro pịa ife a ife na-emeghị bọtịn dịkwa aghara n'elu bọọdụ ebe a ọ na-agba m ata ya pịa n'abalị ya pịbafa ya mụta ya pịbafa pịa ya ịnọ ọga jeke pịa n'ebe a ọgwa mmadụ nwa pụta ebe ugbu a ma apịa ya afọmọị nwa agbọghọ apịa ya ya Wow, can you listen to me? What's that? What the can I go? What the can I go? Nwa akwụsịnụ. What the can I sumisi na? What the can I sumisi na? Nwa mba nwa ha. Isi mo, afomo, okomo, ai, nwa ha. Ai, nwa. Afomo. Isi mo. Ezuoke ebe ọbịa na be m aghọtara m ọnwụ azụ na ego ma na-ekwu okwu ya 100 naira ọ bụrụ ọgbọ makwa na ife mụ na nna anyị ikoro me arụgo ọrụ mana ịpụtara n'ọnwụ ha pụta ọ bụ n'ọnwụ ha eme na ikoro akọọla ikoro agwọ ọkụgbo Brother Douglas ya mere gị na my father wee gbakọ aka ọnụ wee dunaga m mmụọ n'oge na-erughị eru mana ka m gwa gị nke bụ eziokwu ụtụtụ echi
kawa bunaga aru a ezinụlọ na ihe m na-ekwu ọ bụ na imere ya mmeghe ala ha chere ihe m kwuru biko why afọ go jọrọ njọ ife nyuru na-esi ị ga-anara ụgwọ ọrụ ị ga-eso m ka ị nwụọ ọnwa ka ịhụ ka ọ na-adị ọnya nkwere onye ọzọ ama m ife onye metara ya were isi eburu na-eri ofu abụọ n'ụlọ ofu abụọ bro no class akwa kam dige mama la mejiri biko wa honye biko wa honye maka m nwere 100 naira common 100 naira ka iji gbo m ori n'ori akwa n'ori mmemme nke karịrị ori mme agwọ ji na aja n'anya ka m gwa gị mmegbu gị egbu mana arịkọrịkọ ga-abanye biko ba honye ngwa were ya Oga, eu vou ela, sério.
Meku. Oga gini kwanu. Ambu ya. Mubu do. Mubu. Na fize. Hey! Oga! Abu abu moha. Isn't making it? Oh, we for your metal. Bomjina Bikro. And Igro Buajo, Yedibiana, walk with you. Oh, bogi finesse me, go motor finesse me, Apolonje. Where's it? No, no, Brazil, gum. Where go? No, go. Hey! I'm Mamazim. When the wages will go, Nadio, Nago, walk as you go. Chicken and corn. Shake the bands up. Chicken and kawaii. Chicken and kawaii. Ndị ụwa si ka emesịa chọba iru Chukwu ife onye isi ka emesịa n'ụwa ga-abụ ole mgbe ụwa si na-emesịa ụwa si na-emesịa chọba iru Chukwu ife onye isi na-emesịa n'ụwa ga-abụ ole mgbe elu onye alụsị ka emesịa chọba ilu Chukwu ụwa lele
emesie n'ụwa ga-abụ ole mgbe ụwa si na-emesịa kedu ụlọ ga-abala ụwa si na-emesịa anyị na-emesịa n'ụwa niile n'uru ife onye ma tụfuo obi ụtọ anyị ma tụfuo ịhụnanya Chineke n'ebe anyị nọ ife onye kedu ụlọ ga-abala gị ihe ndị a niile na-eme ka ọsị emetebisala onwe gị ụwa bụ akpịọ ọgba gị nwoke si ka emesịa nwaanyị si ka emesịa achọba ilu Chukwu ụwale emesịa n'ụwa ga-abụ ole mgbe ọkwa gị si ka emesịa gịnwa isi ka emesịa ịchọba ilu Chukwu efugonu emesịa n'ụwa ga-abụ ole mgbe ụwa si na-emesịa ndị ụwa si na-emesịa achọba iru Chukwu ife onye